Um, ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, asị m ka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-jere obodo na-ara obodo. Asị m ihe anyị ga-eri bịa ha eri ya bịakwana. Onye chụba anyị ya daa. Onye echiche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Onye si anyị nwụọ onye anwụọ anyị jee akwụ ya. Onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ. Onye isi anyị na-awa aja ya were nke ya chụọ. Asị m osisi furu ya anyị na-atụ ufere na ufere ya amapụ ya ọnụ. Asị m ebebere ugobere nkesị ibi ebe na ya kwesịghị ebe ọ ya ebe. Ọ bụrụ na o kwesịrị ebe ọ ya ebe asị m kwukwa ya ọ ya ekwu. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya kwuoro anyị ume ka ụwa were anya ha wee fụ. Asịrị m onye si na ife anyị na-eme ama enwe isi si gburu isi etinye ka ihe anyị na-eme wee nwee isi. Ise aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite na Anambra steeti. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwazi onye nchụaja n'ọdịnala restoration prayer ministry. Mere onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'isiokwu n'ụbọchị taa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara echichi n'ala Igbo. Mana before gaa n'iru ma amakwa ọkwa dị iche iche. Echefukwana na ọnwa February ritual anyị na-eme for 14 days ga-ebido na 6th of this month. So ọ bụrụ na you don't like what is happening around you, or even your financial bank alert now, as in your financial balance now, you are not happy with it, then you have to join us na this ajambuni na jiputi here. Maka na aja na-emepe ọnụ ụzọ. Ịchụ aja na-emepe ọnụ ụzọ. Ya na aja achịkwazi n'igwe. Because imperfection of one can be overlooked because of group. And ọ bụrụ na ị matara the mystery of isonye in fellowship. Can cover what you don't know before I get this lecture today. When group of people are doing sacrifice, and will high possibility now even the unclean ones will be clean and accepted at the end of the process. Come out. Or a death note, as in death note, yes. Ichi ofu one of it. Turkey will go to biscuit much income. That's your money can be rejected. Do you get? Because why? It's not in good shape. Man, I want the same legal tender, that note. Ọ bụrụ na ewere etinye na large amount of money, I can tell you that that money can still be collected along with other good ones. Are you surprised? But it's a natural law. O nwere ihe ya bụ ime mmadụ ihe ọjọọ mana because of good things that come with it, the person can overlook.
Etu a ka ọ dị na ndụ nke mmụọ. Ịghọtara ya? Then ọnya kpatalụ o ji ịchụ aja group ji wee dị mma. Ọ bụrụ na a na-achụ aja group, even the purest of them all in the spiritual elevation, even the least one will be elevated to that height of the most pure human spirit in that sacrifice. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ na n'isonye chụọ aja a na-achị n'igwe, na ya imperfection will still be perfect with the perfection of other group members. Ịghọtara ya? Maka na na-asị na ochie dibịa chụọ aja ọ dịka nwere nye ndị mmụọ n'aka, mana ọkwọ dị sị na ihe aja anwa ka ofeke ji chụọ aja mana ọ gara. Ịghọtara ya? Now, ihe ịmarọzi na ọrụ mmụọ bụ na ọ bụrụ as a group a na-eweta ihe aja wee na-achụ aja kwa ụbọchị ụbọchị a ga-endi eweta ebu ihe ndị ọzọ wee chụọ aja wee mee saraka. Na ndụ nke mmụọ, each and every one of them chụrụ aja ebu. Yes, na-ekwu etu mmụọ si rekọd ya, each and every one of them chụrụ aja ebu mee saraka maka ihe na ha atụnyere ihe na ya. Ghọtara ya? Ọ ihe ị kwesịrị ịma gbasara group. Ọ ya kpatara ebe na akwụkwọ ndị ụka ọbịa na-ekwu gbasara fellowship, union. Ọ bụrụ na o nwere onye adọrọ n'ọkwa dị mma dị atịtị, aja mgbaghara mmehie a na-achịkọta ọnụ n'etiti ndị dị mma, that person that is not perfect, his sin and imperfection can be overlooked. Ghọtara ya? So okay, ị na-akpọ isonye n'ihe a na-eme group, it pays. Maka na a na-asị na igwe bụ ike, okwu ndị Igbo. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ị kọntaktị ya nka ngwa gị ihe ị ga-eme, etu ị ga-esi wee forward ya prayer request isonye na ya bụ aja. Ọ ga-last for 14 days. Achịkọta ya. Echefukwana na ihe gbasara ọrụ mmụọ ya dị show na social media. However, at the concluding day, all the people that participated in the ritual, we record the video and send to each and every one of them. Ka ofu nke abụọ, echefukwala na Ugochi tụrụ na temple and restoration prayer ministry. Anyị na-enwe counseling every Sunday bido 8 to 12. Mana eche ịbịa, you must let me know. A book oge nye appointment. So ihe ndị na-ekwu akụwa na ahụ ịdịnacha vidiyo anyị tụsara ya ndị ọzọ maka ifeọma mere ofu onye ama ezu. Ndị niile na-enekwanụ vidiyo anyị na-atụsara ya ndị ọzọ, at least ofu onye n'ime ha ga-ewin something very good. Yes, from me by June. Yes, it's June because by June I nwere a lot of activities a ga-eme na Ogbuefi tubelu on the temple, where a festival time. So I gauge that time where appreciate our number one fan. Then isiokwu m n'ụbọchị taa ihe kwesịrị ịma. Ị kwesịrị ịma
na onye amara ebe o si bịa bụ onye riri. We Igbos, we must recognize the fact na anyị bụ a special race. Yes, anyị bụ a special race. Torch bearers is in our DNA. Mana ana m ayọ ndị Igbo ka anyị nata nọ back n'ọdịnala foli, ka anyị na-eme onwe anyị mmadụ, ka anyị kwụsị ụkwụ dị n'ebe a, ụkwụ dị n'ebe a, ka anyị respect our sacred institutions. Ụfọdụ ihe m na-afụ kịta na-agba anya mmiri, wesị na tata na mma ekwu ya, anyị ga na-eme onwe anyị mmadụ. Enough of this nonsense should stop. Ihe niile abụrụ ihe eji egwu egwu. There is a reason for everything. If you must joke with things, you joke with carnal things, not something that has sacred attachment. Ihe enyi maka ekwu ya bụ nwelu a video m fọrọ ebe ụfọdụ ụmụ nwaanyị anyị na-eme ọtọnọ, ha mere ọtọnọ si na na-echi ọzọ na mba UK ka ọ na one of this ndị anya the place. Ụmụ nwaanyị si na ha na-echi ọzọ. Gịnị ka ị na-echi? Efocha aka ha jicha m akụpe. Chieftaincy. When I say, with due respect to womanhood, a womanhood is a noble thing. If our woman will actually be a genuine woman, believe in me, things will turn around. Things will change tremendously in the positive direction. Woman, enyere nwaanyị amamihe zurunu na ọ ga na-aga ire bụrụ onye inye aka nke nwoke, na-agbaziri nna anyị utu umeala na-eke esi eme nka na-eke etu amee na ọdịmma, esikwana etu amee na ọdịmma. Enwere some area in passive direction women are very great. Ọ bụrụ na ụmụ nwaanyị ga-achannel their radiation, their energy, supernatural energy in the feminine direction, then ụmụ nwoke alụ ọga ha in the masculine direction, this world will be a better place. Even in spiritual development, ihe niile na nwoke na nwunye. Mana ọ ga-abụ a great disaster mgbe nwaanyị kwụsịrị ime ihe o kwesịrị ime dịka nwaanyị. In the entire creation, nwaanyị akwụsị supply that energy, female energy, the feminine energy kwesịrị ịbịa as passive. Mgbe nwaanyị kwụsịrị ime ya, then there is a problem. Na nwa na agwụ n'ebe ogwu na agwọ ndị ụka ọbịa na a woman will come as a man. So ụmụ nwaanyị instead of onye nọ n'ọkwa nwa dị elu Chukwu okike nyere ha n'ezinụlọ, ha hapụ isi gbọbara ike ajụ. Ọ dị mwute. Ndị niile mere ụdị ihe dị etu a, mana ihe ha mere bụ ọtọnọ, mma akpọ ya alụ.
maka na nna anyị mgbe ọ nọ ndụ sị anyị bụ ndị na-akpụ alụ na ihe ọbụla anyị so n'ọba alụ ọbụla alụ. Chọrọ m ịkpụ ya alụ maka na mkpọ ya alụ enwere great consequence, enwere cause, so everything ọbụla akpọrọ alụ. Once I proclaim ya is alụ, great consequence, it take on form in the spiritual realm. So I will decide to play down on it. Kpọọ ya ọtọ nọ. Mana ndị niile na-eme ụdị ihe dị etu wepụ aka enwe n'ofe maka na o yiri aka mmadụ. Ụfọdụ ụmụ nwaanyị anyị ọ bụrụ na aka ọlụ gị, ụfọdụ ụmụ nwoke anyị kọọlụ gị what they are passing through in the hands of these learned women or some of these people championing feminism, and some of these women, they privileged that today they are living in abroad. If some of our men open their mouth, tell you what they are passing through in their hands, we shed tears. Because ebe nwaanyị Igbo chefuzire na ya bụ nwaanyị Igbo. Iruzi abroad, ebe nwaanyị na-echi eze. Ịchọzie ka ị were nwoke chefuzie na ị nwere root, chefuzie na ị nwere culture. Adọrọ m asị na ya akpagbu nwaanyị ma na-ekere ọlụ eke, onye ọwụwa na maintain ole ya. Ọ bụrụ na ezinụlọ dị mma taa, nwaanyị ya ewere credit. Mana ife ụfọdụ ụmụ nwaanyị anyị na-emewo ọmụọ nwa, ọ bụrụ ụkpana ahụ, ọmụọ nwa ọtọwọrọ irilo, o mere ochowa jewala. Ọ inwe efe ka ụfọdụ n'ime ha ji weje gada ofu ebe sị na ha na-eji chieftaincy title. Ịfụrọ echichi ọbụla ọzọ n'ala Igbo, ịfụrọ echichi ọbụla ịchọ ichie ihe sọrọ gị, ịchọ ichie ezinne, ịchọ ichie ihe sọrọ gị, nọọ ihe onye kpọrọ nkịta ọzaba. Ịfụrọ ndị anwa nọọ sacred ọzọ title ka ị na-eme abuse. Ọ gakwana mma mmadụ uru mmadụ isi na ya na-eri oke mana o ji eze na-ekeri ụmụazị. Echu m si onye chi ịza akpa ya za akpa, onye chi ịza koro ya za koro, na ọ bụrụ ịza akpa koro. Ịghọtara ya? Ndị mmadụ na-edeceive onwe ha. Ekere ọlụ eke. Mana ka m bidogoro na ya bụ ihe m fụrụ na-agba anya mmiri. Kedu ka o si dego nwaanyị ewere nnọọ nkucha na-ana ịtọ na ụdị gịnịzi? Ekekwa ọnụ ọlụ eke. Mmadụ ejiri aka kwagbuo onwe ya. Ihe unu melụ wọtọ nọ is not and void, and ọbụrụ ọzọ kwunuchi. Ihe unu jere ebe a women gathering. But please and please, you people should desist from taking what is not meant for a woman. Ekere ọlụ eke. Ka m gwa one thing mara. In everything a na-eme with spiritual meaning and spiritual backing. In everything a na-eme n'ala Igbo. Ka m gwa one thing mara. Dịka dibịa na onye nchụaja. Ịma na o nwere ọrụ mmụọ ebe a na-emerụ ọrụ mmụọ, a na-arụrụ ọrụ mmụọ nwaanyị afọ nwoke afọ. Ịma ndị Igbo ji atụ n'isi na nwoke ebu n'afọ ọ bụ nne ya onye isi. Guys, a male child you are still carrying in the womb is senior to his mother. Ịghọtara ya? Okwu ka o kwuru, okwu bụ inu. Mana ihe a na-achịkọwa na o nwere ebe a ga na-eme omenala ụfọdụ achọwa nwoke. So ya bụrụgo nwatakịrị ka dị ewe tineja ga-apụta woro oke ma nwaanyị acha. Nga ebe anyị emere omenala. Nwee ebe anyị alụrụ ọrụ mmụọ
nwaanyị acha n'ụzọ ka mmaziere gị atụ mana ọdụ ụtọ na-eriri ndị mmadụ eri fọnta aba ka ma ọkụzi aka dị n'aka ekpe ka gị nwa yes gị nwa na-ene m anya ji eme mmegheri ewee na-eri gị ọrụ ịma ọ nwere ọrụ mmụọ nwaanyị adị alụ yes kwuo na Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ịma ọ na nwaanyị adị alụ agwụ nwaanyị adị alụrụ mmadụ agwụ ofu dibịa nwaanyị ọkpọrọ onwe nnukwu nwaanyị kpọrọ onwe eze nwaanyị ma ihe ọsọ ya kpọọ onwe ya ọ pụta ọsị gị ka eje lụọ ọrụ gị agwụ adakọ na ụdị aka nwaanyị adị alụ agwụ ebe nna vileji be nna mana problem enwere ụna ịmara aka ndị na-aka ekpe a na-eri ọrụ ọnwụ na eme aka ndị na-aka ekpe nwere ga ebe ịfụrụ a na-alụ agwụ n'ala Igbo nwaanyị bịa tinye aka n'ihe a na-eme ịlụ agwụ a na-aka ụdị aka akụ ma ụtọ n'iwu onye eriri eri ịmara aka ndị na-aka ekpe gụnwa okwu nwaanyị nwasị na ya na-alụkwu ọrụ kpọrọ onwe eze nwaanyị nwukwu onye eriri eri maka na enwe amaokwu aka ndị na-aka ekpe ma ọ bụ na ọma na ọmụmụ eme wee na-eri ọrụ nwaanyị asị ka ya lụọ ọrụ gị agwụ ma nwaanyị asị ka ya mere ya ekwe ma agwụ o nwere edete na ọbụla a na-eme gbasara agwụ nwaanyị nwere aka na ya ịghọtara ya ka mmakọrọ ofu atụ maka ndị ọ na-ama mma na ọmụmụ atụ ka ndị mara m ihe m ji ama mmechi atụ ọma akwụkwọ ma ọma atụ bụ ichefu ihe mkwuchite atụ mmadụ nwaanyị na ngwurube nna gị ewu ngwuru ebe mebiri ọdọ yes ọdọ ọmụmụ is female deity female spirit yes mana nwaanyị agha akpọtụwughị ọdọm ma ọ restore ọdọm ịghọtara ya nwaanyị adị adọ ana ngwuru ọkwa nwaanyị o mana ọma adọ ana ngwuru o nwere ihe ejirimara ndị Chukwu okike kere nwoke ka nwoke bụrụ nwoke kere nwoke ka nwoke bụrụ nwoke kee nwaanyị ka nwaanyị bụrụ nwaanyị ekele ọrụ eke e nwere ụfọdụ ọrụ nwaanyị nwere ike ije na-alụ dịka ije ọrụ mmiri and small work eme ọdụ na ịkpọtụchi onye ụwa mmadụ na nwoke chiri echichi etu a my grandfather were a great man and also title holder a great personality dibia ịnọkọta esi ka nwaanyị kpọtụo enyi who permitted that even when you are summoning him to come down he will ignore you maka na o nwere ndị nwoke mmụọ na mmụọ oke mmụọ na mmadụ and also title holder gị nwa na onwe nwaanyị kpọtuo ya ọ dịrọ possible you will not even go ọ ma aga everybody will waste your time and so on and so forth e nwere ọrụ nwaanyị ya alụ nwa ọrụ nwoke ga-alụ ịchọ agwa nga mana I talk that one off camera so nya ka ọ ga-abụ ọ bụrụ nwaanyị apụta si na ya na-eji ọzọ ọtọnọ to the highest order. So I want to use this video to tell you people that gathered somewhere obodo ndanya ime emere na ala Igbo ime na ala Igbo ọ bụrụ na obodo m ka imere ụmụaja atụ okwute we can't try such rubbish. Ịmakwa ihe also title the highest title an Igbo man can take. I will educate you on that. Ịmakwa na ọzọ title ebe etu ọzọ title si ebido. You start from the scratch. Eme ọ na ala Igbo na a na-atụ nzu nọ nzu ka eji amara nke na ala Igbo ụmụ nwaanyị asị na ajụ ha bịa tụọ nzu na-ebudo tụwagoro nzu okoro tụwagoro fọn bụ ụzọ dị bụ na tụwa 5 tụwa 5 ahụ na ịwa akpa aja ịwa akpa aja tụwa 7 ichi ọzọ tụwa 8
ị bụrụ onye bụ isi ana chiri EZE-ANA ka mụnwa ịtụba 9, ị bụrụ isi mmụọ na ịtụba 10, you grow in ranks. ị bụrụzi onye wu the oldest man n'obodo na-efe ana obodo ịtụzie more than 10. ịghọtara ya? ka achọghị m ikwu okwu ọjọọ, mana onye ndị na-eme ụdị ihe dịta wepụ n'aka enwe n'ofe. In fact, denounce whatever you are ihere. That title ya na-achọ ụfọdụ asị na Ogbuefi unu awụzi n'ọfọ. O nwere some title bụ sacredly an ordinary title, take it or leave it. Ọ ihe niile aka nje protest ndị na-asị na ha na-echi ọzọ ụka. Please gaa n'ụlọ ụka, gaa chie ezi nne, chie ezi nna, chie ide, chie night, chie oblet, chie whatever ọ na-achọ ichi n'ụka. Have something with ụka ndị anyarị is recognition, but disease from ordinary ana na-egbu mmadụ. Mgbe anaghị ebido meweghị ihe, as long as you are marching on this mother earth, don't misbehave. And ignorant is not an excuse. Ndị niile na-eme ụdị ọmụrụ ta wepụ n'aka enwere ofe maka ọ na-achịkwa ego aka mmadụ. Ka a na-ekwu maka a na-ekwu ibie, na-ekwukwu maka ndị efuru efu si na ya bụ igwe ọkụkọ, iwe igwe obodo, mana iburu ọfọ isi na iwe na-eje ụka, ma ọ bụ na-ewu ọzọ na-eje ụka. Ya deceive yourself. Ọ ya ka anyị wee like ya EZE-ANA. Onye ọbụla chiri EZE-ANA abụrụ onye na-eje ụka. Yes, echiri m EZE-ANA. Reason why EZE-ANA bụ EZE-ANA my clan na-echi. Maka na anyị bụ descendant of Nri, and the clan anyị nwa bụ the head. Ịghọtara ya? So ihe anyị na-echi ewu EZE-ANA. Reason bụ na ichiche ọzọ ewee chie ọzọ EZE-ANA, you must respect the land. A ga-enye gị ọfọ. Ụzọ ọfọ na ọfọ emere nke na ọfọ na mme ị ga-eji wee na-agwa ha n'okwu. And na ị ga-asọrịrị nsọ ana. Ọzọ EZE-ANA abụrụ ọzọ ya bụ ichie ị na-eje ụka. It has nothing to do with chọọ ihe gbasara n'ụka. Ebe echiri gị ka ị na-agọdoro ana maka ọdịmma obodo, na-agwa ana okwu na-asị na ana na ọma ahụwa unu n'ọkụ na ọma ajụwa unu n'oyi. Nwere ihe gbasara ụka. Ọnya ka o ji bụrụ the highest ọzọ in Igboland. Maka na ị ga na-agọdoro ana. Ọnya kpatara na ndị ọzọ tụgoro 8, EZE-ANA ga-atụ 9. Maka ịtụcha 8 nke iji chi ọzọ, ịtụzie ofu nke ịtụrụ ana the mother earth. So ọ bụrụ ọzọ ụmụazị, ọzọ nwere nsọ. Ọ bụrụ ọzọ ọ ya abụ echiche gị a na-agụrụ nsọ, esi asịghị ọkwa ihe bụ nwaanyị je họteelụ esi siga nke ga no. Ọ bụrụ na EZE-ANA etu ọmụnwa EZE-ANA for any reason, enwere m ike ibu nwaanyị wee je họteelụ. Enidọ m ịgwa mana ọ ka m iwe make some instance ka ịghọta ha na-agwa gị. Onye ọzọ chiri EZE-ANA enwere ike ibu nwaanyị wee je họteelụ. Na anya again, ihe a ka a na-akpọ njata. Freri agba n'ụkwụ ya ka a na-akpọ njata. Ya afịa na ụkwụ nna abụ. O nwere onye chiri EZE-ANA. Ọ bụ eziokwu na o nwekwara ndị ọzọ ndị ọzọ bukwara ibu like Kiwi and rest of them, bukwara ibu na-agba eriri n'ụkwụ. But among ndị niile agba eriri n'ụkwụ, EZE-ANA karịcha ha ncha. Man, however, ọzọ ọbụla agba eriri n'ụkwụ bụ nnukwu ọzọ. Onye dị etu a is expected to respect. Dịtị njata abụrụ for fancy, o nwere ihe dị na ya. Yọtara ya? Before onye ahụ ebisia ndụ ya nwụrụ, onye abisia ndụ ya nwụọ, mana ọzọ eji aka nka idebe nsọ ya. Ibisia ndụ ya, onye abisia ndụ ya nwụrụ, o nwere mmemme a ga-eme before eghebie ya bụ eriri.
ịghọtara ya. Ọ bụrụ o nwere mmemme a na-emegasị ihe dịgasị na ọbara uru egosipụta na ichi nọ nze-ana, ịghọtara ya. Ọ bụrụ ihe ya anọkọta ofeke, a ga-akpọtakwa onye nze-ana ewetasị ihe ndị eji eme wee mee the ceremony before aka ọtọ dị eriri before ini onye anwa, ịghọtara ya. Then ebe a na-emekarị ọtọnọ karịa bụ ndị na-echi ụmụ obere ọzọ, dịka ndị na-echi dara na ndị na-echi ndị ọzọzi ndị adị agba eriri. Ifu onye ọzọ oburu nwaanyị je họtel ọtọnọ to the highest order. Na nze-ana enwere m ike ịbụ nwaanyị je họtel, ịghọtara ya. Enwere uso mgbe eje na occasion rie nri in open place. You know why? Until anamụ nri a ga-eji oke ọkpa na nnekwu oke ọkpa na ji ebe na-amụ nri bifo erie m nri. Unless na njelu mmemme ebe onye nze ibe m ndị nze ibe ha nọ, anyị mazi ka anyị si eme within ourselves. Mme ndị nze invite na be m, mmenyebezi ha ofu ọkụkọ ichi person, ofu ọkụkọ ka ha niile ga-ebi aka, ịghọtara ya, wee na-aha nri, ịghọtara ya. Mana minus that, enweghị m ike iduga burial ruo ebe ahụ ribe nri. No, ọ nze-ana ka mma akwado n'ụlọ from bịawa. Now the only way enwere ike isi wee rie ihe ọzọ, because nze-ana ara eri nri nwaanyị nọ na nsọ siri. Nze-ana ara eri nri nwaanyị nọ na nsọ siri. Yes, ị na-anụ nwaanyị, ọ bụrụ na nwunye gị nọ na nsọ, gwa nna ya na ya nọ na nsọ, otu gị ihe ndị onye na friji jiri aka wọọ m sie ihe gị, ghọtara ya. Then for any reason onwe ihe kpatara na nwunye gị adịghị emezi ọfụma niile idere assistant, ije nwata nwaanyị kpọta ya na be nna gị, ọ dị official. Mana ka ị bụrụ nwaanyị je hotel is no for nze-ana, ịghọtara ya. So then mana ndị ọzọ na-echi obere ọzọ, onwe ndị na-akpọ nke ha ọzọ ụka. Ọzọ ụka bụ na ọ ga-abịa na omenala agụsịgharịa nsọ niile, ọ sị na onwero nke ya ya asọ. Ihe agụrị mmadụ si ya onye nze ihe ebu nwaanyị je họteelụ, ọ sị na ya ya ebu. Ị ga-eme nke a, ya eme. Nwaanyị na-asọ chiere n'ihe eri, ọ sị na ya ya eri. Nke ọnwụ na ya eme ọgwụsị nke ọbụla na ọ ya eme, onwero nke ọ na-asọ, eburu onye nze. Maka na onye nze bụ onye na-ezu uze, ịghọtara ya. So ọ bụrụ na iji echi ọzọ ndị ụka n'iso na ndị agụsị ala, isi na onwero nke ị na-asọ, ihe ichiri iwe ọzọ ndị ụka ichiri ọzọ. Ihe na-aka ọsụ ya bụ na ị chọrọ ka ị nọrọ ebe a nọrọ ebe a. Ichichi ọzọ ụbọchị ụka ije ya sị fada akara ụka, akachara ụka ịnara oriri. Then ndị ụka na onwe ha okwu ndị eriri eri, because ihe agbata na ha chọrọ ịgwa ho ha na-eburu onye ụka bụ na ha chọrọ ka members, o nwere ike ọ bụrụ na ịwụ aka ekpuchi ọnwa niile ebutere ha ego, ịghọtago. Ọ bụrụ na fada bụ ihe ọ na-eme na o kwesịrị ịnabata gị, kama ọ bụrụ na ha enye ọ night ma onye gị echichi ọzọ n'ụlọ ụka enye gị, bụ na ọrụ ichi ọzọ ịnọ n'obodo nọrọ ebe a. Mana ọrụ ntrotu ihe ụfọdụ ji achọ ka ya mee etu ahụ ka e wee si n'ọwa ọzọ ka o wee so na kabinet, maka naturally ọ kwesịrị ịbụ ndị chiri ọzọ, because na ha bụ the custodian of the culture of the people, kwesịrị ịnọ na the cabinet, ịghọtara ya. So for that reason ụfọdụ n'ihi ọ ya nọ ebe a na ebe a because na ego ya zuru ya. Then ọ baa n'obodo ụfọdụ o nwere ike were akpịrị ego wee kọrọpụtụwa ụfọdụ ndị mmadụ ka a nabata ya n'otu ọzọ. Mana ana m achọ ịgwa gị na ihe ị na-eme wa ọtọ nọ, kama na ihe niile a imechi iwere isi buru, ọ bụrụ ichi ọzọ bụ isiokwu na ize karịa nka, ịghọtara ya. Ọ a prestige title kwesịrị ka akwanyere ugwu eji aka nka na mgbe gburugburu. Mana kịta ndị mmadụ na-eme ọtọ nọ, ana wee na-egbu ha, ịghọtara ya. So enwere ihe dị ka ọzọ ndị ụka. Ichi ọzọ na-eje ụka, ịma na ichiri ọzọ ceremonially iwe eke si na-egbu red cap. Agbakwa onye kpuru red cap ọ bụrụ onye chiri ọzọ, igbucha red cap itu ugo n'isi ma na ichikọ ọzọ chizuo, ịghọtara ya. Chichi ọzọ nwere level. Ichichi ọzọ ịchọzi igbu Ogbuefi, kpọọ ndị ọzọ gbuo efi, mee etu esi eme ya, iburu Ogbuefi.
echiri m ọzọ na Julaị, chichi ọzọ ruo na Disemba, chi Ogbuefi, ịghọtara ya. Mgbe m mebe birthday m wee bụrụ Ogbuefi, na-awụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, ịghọtago na oraifite. So ihe m na-achịkọwa bụ, o nwere ihe dịka ọzọ ụka, you are just deceiving yourself. Ọzọ nwere usoro, ọzọ nwere usoro. Mmemme ihe ebidogoro na ngwurube nna gị wee gwa ndị nna nna gị ha niile na-achọkwa ịba n'otu ọzọ. Ma ọzọ ụka ka ọ na-awa abịa one day emekọrọ ihe niile. Nze-ana adị echie one day. Nze-ana nwere processes, o nwere ebe ihe emerụ ịba ihe a na-akpọ ịba akwa ọzọ for 21 days. 21 days bụ na ime apụta ilo, 21 days bụ na ọsọ ga na-esi ime gị na nwaanyị ya emekọ for 21 days. Enwere nkwado dị na Nze-ana. Then mana ndị nke ọzọ si so n'ọzọ ụka abịazie mmụ obere ọzọ agasị pịa one day emeke nọsi n'ochi ọzọ, ochiche ọ na-eje ụlọ ụka. Ọzọ title is for ọdịnala, onye na-eze nze, onye ka iji bụrụ onye nze, ịghọtara ya. Ụnụ emisi na test of onye ka ana ji egbu mmadụ nke anwa gaa kere maka gị nwawo onye si n'iwu igwe, iwu igwe ọdịnala ka iwu igwe ụka. Ị na-edisivu onwe ka ị na-edisivuru onwe gị, ka ị na-edisivuru onwe gị. Onye igwe with a custodian is an ọdịnala title. Ịkpọrọ onwe gị igwe, a na-akpọ igwe kpọrọ na na-akpọ obi. Ihe ọsọ hụ na-akpọ, they are all means the same thing. It just simple means that you are the leader, the custodian leader of your people, and it's customary right. It's a customary throne. So ihe na-ekwu bụ ọ bụrụ na ibu igwe mana ijiri ọfọ obodo, ịdị atụ nzu, ịdị atụ edo, ijiri ọfọ obodo iburu igwe. In the spiritual realm, you are empty. Nwere the gods of the land na-protect gị. Iburu igwe ị ga-enwe ọfọ obodo bọsị eji awaji ekpoko the gods of the land. Gwa ha na taa as a custodian of your people na declare ịwaji festival open. Ị ga-eji ọfọ obodo, ị ga-pass through the processes. Ndị ọ bụ ọrụ ha crown gị. Ọ bụrụ nke ya efu onwe ike onwe crown bụ ha ọnụ ọbụ ọrụ ha bụ crown mmadụ. Agwawo na processes etesi emefu echie mmadụ igwe ka ị pass ya through the religious rights, the custodian rights. Ife echie gị igwe, ichi ụdị igwe anyị ka nka. Mana ihu na-eje echi unu ibute ego, ebume amara ebe isi ibute ego ije lọbie ndị akpịrị ego ibe gị. Ndị ụfọdụ ndị ọzọ ụka anwa ndị efrọntụrụ chie ha ọzọ so that mgbe ahụ ga-eruzie among the ranks ka ha nwee majority. Ọkwa n'ime ha ka ị ga-esi fọmụ ndị kabinet. N'anya mmadụ ya na-akpọ onwe His Majesty mana o nwere ihe ewu. Ịghọta m na-ekwu, I'm sorry to say it, but you nwere jiri ọfọ imecha ya ijewe ụka. Ụfọdụ ya wee mụ na-emesie ya etu oje n'ụlọ ụka ise na ọfọ okwutazi ihe na ọ ya ekwu ise ma ọ ya gazi ọsị amị ihe riri ga-eri iburu ọzọ ụka. Nwa imechazi asị na ọka fada bịa alụ na ọ echiri gị echichi agha igwe na ọfara ya bịa kpuwe okpu nonsense. Iburu igwe, ihe ị chọrọ bụ ka ịnọ na throne, ka ị were gọọmenti nye staff of authority, ka ị wee je na-eburu prado jeep na-enweta kọntraktị na ya place. Kọntraktị igwe ka ịwụ, nwere ihe ịwụ ọdịnala amụrụ maka gị. Ghọtara ya? Maka na wasogide eze anya eburu nkata gwa ya okwu. Spiritual onwe iburu igwe, ị na-edisivu onwe gị. Ihe ịwụ kọntraktị igwe, ihe iyi igwe ewu iji ego gujegoro kesa ego ndị mmadụ kwuo ya. Onwezi onye skwuru okwu ịsọpres ya, o meghị were polisi chụgharịwa onye ahụ, sọpres ya, o mechiere onwe ya ọnụ. Mana obiro because na the authority, the gods of the land, they don't even know you. Ebute ezigbote ọfọ obodo, ọfọ mmụọ, the highest deity n'obodo ndebie. As igwe, will you lift it? You can't, because it passed through the processes. Na-aghọrọ ndị mmadụ ihe iji igwe kịta awụ na igwe ego recognize ya gị, iwere certificate gị, iwere head gas igwe na-achọ kọntraktị na steeti gị ma na federal as His Majesty na-eko. Onwere ihe na Majesty. Ịghọtara na akọwara gị? Yes, onwere ihe na Majesty. So
ị ga-abụrịrị na n'imere ihe ị kwesịrị ime. So n'Igbo enwelu processes of traditions and the title n'ọdịnala Igbo. Isi n'ịbụ igwe, mana you are not connected with the gods of the land. You are not even connected with the culture of your people. Which kind of igwe ka ịbụ? Igwe na-aghọrị ndị ọ na-achị. Eze na-aghọrị ndị ọ na-achị. N'ọdịnala Igbo enwere the ranks. Ihe esi na iwu okoro wee baa na onye dibịa ụlọ 1-5. Ịchọ ịwa akpa aja wa akpa aja, ọ nnukwu echichi ka ọ bụ. Yotago ihe emie imechi chi ọzọ, ichichi ọzọ chọọ ịga ha ya fọda Ogbuefi bụrụ Ogbuefi. Then o kwesịrị ịwụ among the ndị Ogbuefis ka a ga-esi wee select onye ga-abụ igwe. However, ọ bụrụ for any reason nọ agbụrụ na igwe na-abụ nwatakịrị tolite igwe nọbe ha, then ịma nọ nwatakịrị a ga-echiwekwa echichi ọzọ na nwata gụrụ ụmụ onye ọ bụrụ crown prince wee na-echezi the throne of his forefathers. O nwere ka esi eme mmemme, but ịma just daa n'elu maka na ibutere ike mbute, ịbịa kesaa ego zụsa ndị mmadụ were connection gị na gọọmenti echie gị igwe. Onye wee eze na-aghọrị ndị ọ na-achị, nwere ihe ichere n'anya mmadụ ka iji achọ nke iji enweta contract n'ebe ọ bụla isi. Mana spiritually ya disconnected. So ụmụ nwaanyị a ndị aja eme ọtọ nọ onwere ihe unu chiri wotuo data akụpa ahụ ị na-apịacha. Ọ bụ ị na-eme na-emetọrọ onwe gị. Ịmakọrị na mgbe gboo na-erocha obi ụdị Eze-Ana Ugochi tubelu. Ịma na nwaanyị nọ na nsọ ara aba n'obi Eze-Ana. Ịma n'obi Igbo, ana Igbo mgbe Igbo bụ Igbo, ebe alụrụ obi, nwaanyị nọ na nsọ cannot go inside obi. Is a sacred place. Ịghọtara ya? Ịnọ na nsọ ikwuru n'ilo nye sign onye chọrọ ịkpọ ọbata ọpụta. Ịghọtara ya? Ọkwụ ụmụ ihe niile aka anaghị etu mmadụ emekazi mgbe o nyewere usoro amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwọ. Ị na-ejegharị ụlọ ọgwụ nwere ihe a ya afụ aha onye a na-agbanyina. Before you know it, asị na ọ ya abụ n'oke eke ma oke afọ mere ihe ọ na-arịa. Ịghọtara ya? So you better do the needful. Better do the needful ka chi dị mma wee dịrị gị. So ọdịnala Igbo, echichi ọbụla a na-echi n'ala Igbo nwere usoro. Ebi na mmadụ ịbụ onye nugoro nwaanyị, nwere ụfọdụ ihe ihe eme n'ala Igbo asị na otu onye nugoro nwaanyị dị qualified. If you are not married, you are not qualified for that position. Ịghọtara ya? So ga-efukwa na mmadụ ịnụ nwaanyị sokwa na nkweto ihe ọbụla nwere usoro n'ala Igbo, adịghị emekasị. Onwe ajụjụ ọbụla ị nwelụ n'ihe nkụwa gbasara echichi n'ala Igbo. Enwere echichi dị iche iche a na-echi. Ọ bụrụ onye a ga-echi Iyom ma ọ bụrụ onye a ga-echi Lọlọ, ihe niile a nwere processes, mana those echichi nwaanyị na-echi ugwu a na-akwanyere nwaanyị is depending na title di ya. Ịghọtara ya? Onwere nwaanyị ya apụta na onwe esi ka echie, no, ọ ga-edepend na title di ya. Ọ bụ kana ọ dị ewu onye ga pass through the spiritual aspect of it. Nke nwaanyị bụ ceremonial because no unu ara adabaghara uko ka ozi dị okwuru maka na ihe kwuru ihe akwụdebe ya. Dị gị bụrụ igwe automatically ịbụla ọlọ na ọkụ n'igwe nwunye igwe. Ịdabelu na di gị nke gị nwere spiritual processes. Because na nke gị more of ceremonial. Maka na na-enwe ọkụta akpa dibịa. So nwa ajụjụ ị nwere ihe a nkụzi taa ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send the message 08057837672 Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Agazienu afọ.